ndị na-azụ afịa na Onitsha Main Market enupụgoola aka na-achị Anambra steeti isi bụ gọvanọ Chukwuma Soludo na ọdụ onye ka ha mepee afịa taa bụ Mọnde February 2nd 2026 ka ihe si gbatakwulu ugbu a o nweghị ofu mkpụrụte onye kpọpee shop ya ebe niile gbachiri agbachi bido n'isi wee ruo na njedebe ebe niile mechiri emechi. Ihe a bụ situation report tata bụ Mọnde geenụ ntị ka unu fụ etu ihe si wee mee. The market is open this morning, but you will see the type of opening. This is New Market Road. This is New Market Road.